dị. Igodi ihe mere. Mụ ọbụma mefu na ya. Ụmụ nwaanyị na-agwa m okwu si masị ha, ma ndị nka mma ma ndị aka mma. Miti n'obodo esi ọzọ m, nke ndị dị m esi ọzọ m. Chineke, ịtụ ọkụ nwanyị. Mma Ifunanya. Eyo, n'afọ nke o sidere gị ụbọchị anọ wee sị ka m bịa neta gị. Ị ka m esi wee mee, digoro dị ihe eme m n'obodo. Digoro dị okwu a na-agwa m n'obodo niile, ma ndị na-abụ m ọnụ mmiri ma ndị na-ekpo m aja. Akụbi onwe ihe o mere ya ihe a na-agwụ n'oge ahụ. Mana eme na ijide kịta ekpebiela onwe gị ndụ ihe ebi. Emechakwa ka ya anabata gị. Ịfụlọ nwaanyị nke ọzọ na ọ yọrọ mgbagara anabatakwa etu. Emesịa ya anabatakwa gị. Digoro ihe eme m n'obodo. Onwe ihe o mere hapụ. Pụta m n'obodo niile na-abụ m ọnụ mmiri ka m bụ onye ori. Onwe ihe o mere hapụ. Ma ndị na-awụ m aja. Mebiziela onwe gị ndụ ihe ebi. Mama Joseph. Ọ maka onye nke ahụ. Hapụ ịwa n'odewela ahụ na o mekọtaghị ya n'alụ, mana ebe ahụ nọ ya na ife na-eme. Just bido kịta akpebiela onwe gị ndụ ihe ebi. Hapụ onwe ihe mere. Ị na-ekwu okwu mkpebi. Ka ihe ọzọ nka na-echekwa. O megide nwaanyị Mama Joseph. Anọ na gbegbo na-akọ ife kụrụ ya. Hey! No! Kalija. Thank you really good. Mama Joseph eji nke ụgwọ. Ogokwa. Ọ bụ na ji ụgwọ biko gwa m ka ị hapụ m aka ka m kwụọ gị ụgwọ njiki ka ị gabara onwe gị. Ka ihe mbe gị. Ọ gịnịzi ka ị na-emere otu? Sibe pụọ biko. Ogokwa. Si gị sibe pụọ na m achọrọ ị. Hapụ m ka mere nwaanyị a. Hapụ m. Akwa Perpetua. Ọ gịnị kwanụ? Mama Joseph sibe pụọ. Akwa Perpetua. Hapụ ka na-achọ ka mere nwaanyị ahụ. Akwa Perpetua. Bụrụ n'ụmụ ọcha nwaanyị bụ ekwesị. Pepe gịnị? Ogokwa. Pepe gịnị? Ọ bụ Ifunanya. Pepe gịnị? Akwa Perpetua. Pepe gịnị?